Jesus. Ebe ka ọ nọ. Nwanne ku. Ho. Chineke o. Gịnị ka m ji isi korona? Go ask your grandfather. Ọsọ m mụwa nwa. Gịnị ka o jikọ n'aka? Ịkọkọ Igbo. Ba mma m ihe m na-eme gị. Mma eji gbanwere gị n'ego ma ọ bụ mba. Bịawa. Pagodi godi yak. I got respect go. I tell me no go. Pagodi godi yak. Pagodi godi yak. Mma pia kwa anya. Pagodi godi yak. Chief. Good answer. Ke ka ime. I know. Dalo. No te pa. Pagodi godi yak. Nna m godi godi yak. Achọkwa m n'onu. Nna m ko anọ m na ni onye bute moto ni inebi ego. Onye kpota akwa na ni na-ebi ego. Onye kpota ma ewu ma efi ni na-ebi ego. Mana ewetara m ihe ka efi ma ewu ma na ka ibi ime ego. Wata biko asị na ihe mmadụ nwere bụ onye akpa na enu nwa m nwoke ebe a ka ejiri ego bara onwe m uru this boy ga-achọzi igbu m oge meru ha ihe nchọ 100,000 ka ọ na-atụbeghị nkwụzi sọsọ ya nwe na onye ụdị ọkpara m dị ha ọ dị 27 years ọ dị m onwe ahụ ya o ji onwe ya aka nwa akwụkwọ ọtọ aka ihe niile nọsọ ọrụ mmemme gị nọ ọka 4,000 ka mmenye gị 4,000 ọrụ kwukwu okwu nna m ka ime adị m mma nke bụ 4,000 da ihe nke ọkwa mmadụ ka m kpọtara na ọ bụ ọkpọtụtụbere m dịka onye mbụ kwụkarịa 3,000 mana ma akwụ gị 4,000 na mma gị ka anyị ore nke mma anyị nwa mere ka ebe anyị kpote mmenye gị ego adị m eji ụgwọ ọ onye kpọta m nye m ife m chọrọ m nye eji m kachi menye nna gị ahịa ka m na-azụ n'ọkwa n'ọta aka mere biznes ọkwa ya ịbịanụ sị m nwunye ya 5,000 mana ya 5,000 ka ihe ọrụ nna m ego gị jide mkpamkpatazi ebe ahụ ejidezie ejide ahapụta m ejide mkpamkpata m ejide agwatakwa m ya bụ ya pụta m ejide ya o wee ka nwa ka ihe ndị ememe ha kịta ngwa ka nna ya ji epụta mma medụka ma na nwa ya nwoke apụghị ebe Chief ezi ka ihe na-emezi ebe a udo dị nna m ka ebe ọ nọzụ enyụsigo anyụsigo m ị ga-enye m n'anya ntị a na-agwakwara ego mbụ nwa gị nwoke mana akụzikwa price bịara anyị enyekwa m ya ego nwa m nwoke anarịgo ego n'otu ezi akwasị na gị na-akpara ya akpa enwe fashion iji ego ga-ame ọ sị pụta ka m jide gị ya pụta na ọ na-abịa ị ga-abịa bịa gị nara ana m nọrọkwa na nna aghọta m ihe ị na-ekwu da security gbachere m daji Chief how fọrọ ebe a gị na m afọ nwa gị ebe a nwere ọ bụla Chimegbuo m na m ga na ebe a 50 Koi Chief biko sa abụ ya ekpetara ya n'ire ọ bụrụ ya ekpeta n'ire ị ga na ebe a tinye nwa ga-eje ebe ọrọfụ ya ji ọsọ ị ga-akapa China na ọ gasị abata ọ ga-erekwa ụlọ m ọ dị ka m akpọ kirize gị nkịta baka security I don't sit down sir I don't sit down sir I don't sit down sir gaa I don't sit down sir gaa dị n'ize security Really, nigga?